Ebido no more. Ebido. Osi, check again, Father. Tata bụ ụka nke ise n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị niile nọ ebe a tata na ndị niile nọ ebe dị iche iche anyị na ha ga-aka ụka tata. Na aja nke maasị tata, Cecilia Ufondo na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi na amara ya n'isi Philomena Chinyere Ọkpara na Angela Chinwe Ọkọlue, ndị nke na-elote mgbe eji were mụọ ha. Mike na Ijeọma Nwosu na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya, na-ekene maka ngọzi ya na amara ya n'arọ nke 2020 gara aga, wee na-ekwenyekwa na-ayọ ngọzi Chineke na amara ya n'arọ nke anụnwa anọ n'ime ya. Ngọzi Ogoke na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa amara Chineke na ngọzi ya n'isi Louisa Ejike, onye nke na-elote mgbe eji were mụọ ya. Linus na Oluchi Okeosisi na ezinụlọ ya na-ekelekwa Chineke maka nchekwaba ya n'arọ nke 2020, wee na-ayọkwa amara Chineke na nchekwaba ya n'arọ nke 2021. Tony na Ịma Ikeburu na-ayọ ngọzi Chineke na amara ya n'isi ụkọchukwu James Ọkpara Onwuka, onye nke na-elote mgbe eji were mụọ ya. Frank na Louise Okoye na-ayọ maka mkpụrụ obi Charles Okonkwo. Jude na Linda Mmụọjekwu na-ayọ maka mkpụrụ obi Agatha Mmụọjekwu Mmụọkebe. Ndị Wenetansi Prayer Group na-ayọ maka mkpụrụ obi Teresa Nwosu. Nwunye Okechukwu Emecheta na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi di ya Okechukwu Emecheta, na-echetakwa arọ abụọ o ji wee rapụ ụwa nke a. Ndị obodo ukwu Union na North America Western Region Branch na-ayọ maka mkpụrụ obi Anthony Ume. Tony Ikebodo na-ayọ maka mkpụrụ obi Monsignor John Bosco Akam. Ezinụlọ Ọkwọ na Chidebe na-ayọ maka mkpụrụ obi Ann Chidebe Nọnyelu. Bonieze Chukwu na-ayọ maka mkpụrụ obi
Basil Ezechukwu, Sylvester Ezechukwu na Elizabeth Ezechukwu. Mike na Ijeoma Nwosu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Monsignor John Bosco Akam. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Otito dịrị Chukwu ka anyị na-eto ya. Chineke anyị bịa n'ihu ebube gị, anyị sekpụrụ gị anyị ekele. Kunienu ka anyị jenu nye Chukwu ekele anyị. Otito na ike na ọchịchị dịrị ya. Otito dịrị Chukwu ka anyị na-eto ya. Nna na nwa na mmụọ nsọ. Amen. Onye nwe anyị nọnyere unu. Na Kristi anyị ji afọ dịbụ na Jesu Kristi wee na-anabata anyị niile na maasị nke ụbọchị tata. Agbapụtagolo anyị ndị na-ayọ ebere anyị n'ụzọ pụrụ iche ka anyị chekwazienụ mba anyị ndị ọzọ ga n'emume Yukarịstịa nke ụbọchị tata, ka anyị yọkwazi Chineke mgbaghalụ n'ihi na anyị ncha bụ ndị mmehie, ka anyị yọọ mgbaghalụ nke Chineke wee tozuo oke ịnọ n'iru nke Chukwu wee fee ya ofufe n'ụbọchị tata. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ọnụ ụmụnna m emeghara m nke ukwuu site n'echiche na okwu na omume, site n'ịhapụ eze m kwesịrị na m ga-eme, site na mmehie m gasị ukwuu. Ya ka m ga-enye Maria Ngozi Virgin na ọ bụ na ndị mama na ndị nsọ niile n'ụlọ ụmụnna m bụ ya ụbọchị ụkọchukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaala anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Amen. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. N'otito dịrị Chineke n'elu kacha elu. N'ụwa udo dịrị mmadụ n'ihe ha na-asọ, n'ihe ha na-asọ Chukwu. Onye too gị anyị kwupụta ọrụ ọma gị. Gị ebube onye ekene gị n'ihi nnukwu ebube gị. Sebụ ụwa Chukwu, Chukwu nna ji ike niile, onye nwe Yesu Kristi
sotu nwa Chineke mụrụ inwe na ịbụ Chukwu nwatụrụ nke Chineke nwa nke nna onye na-ekpochapụ njọ nke ụwa mere anyị ebere onye na-ekpochapụ njọ nke ụwa nara ọrịrị onye nọ n'aka nri nna mere anyị ebere mere anyị ebere n'ihi na nsọ gị dị asọ sọsọ gị bụ inwenụ nsọ gị o Yesu Kristi kachasị elu nyere m nsọ n'ebube Chukwu nna amen. Ka anyị rịọ arịrịọ biko dịwanụ were obiọma na-echekwaba ezinụlọ gị nke tụkwasara nchekwube ha niile na amara nke eluigwe gị. Meenụ ka nchekwaba gị gbaa anyị gburugburu n'ezinụlọ anyị oge niile. Anyị na-arịọ nka sị na dịgwana anyị Jesu Kristi nwa gị oge na anyị dị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Amen. ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Job kwuru sị ndụ mmadụ dị n'elu ụwa ọ bụghị ndọlị ka a na-adọlị, ọ bụ n'oge ya adịghị ka nke onye egoro ọrụ, dịka o si agụ ohu agụụ ịbanye n'okpuru ndo, dịkwa ka onye egoro ọrụ si ele anya ụgwọ ọrụ ya. Otu ahụ kwa ka esi ekenye m ọtụtụ ọnwa jupụtara na nsogbu, kwa abalị ume na obi anaghị eru m ala. Mgbe m dina n'ute, ihe mkpu n'ọnụ bụ olee mgbe m ga-ebili. Abalị wee toro m oke ogologo, anọ m na ntụgharị wee ruo na chi ọbụbọ. Oge m na-agba ọsọ karịa ọkpa eji akpa akwa, oge m na-agwụ na-enweghị olileanya. Cheta na ndụ ndị dị ka ifufe, anya m agaghị ahụkwa aṅụrị ọzọ. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ toonu onye nwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa kwuo na ya. Toonu onye nwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. toonu onye nwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Toonu onye nwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Toonu onye nwe anyị n'ihi na ọ dị mma. Kwerenụ Chineke anyị ukwu otuto n'ihi na ọ dị ọgọ.
o kwesịrị ito ya. Onye nwe anyị na-ewugharị Jerusalem ọzọ. Ụmụ Izrel gbasara agbasa ka ọ na-akpọkọta ọnụ. Onye na-agwọ ndị obi gbawara agbawa, toonu onye nwe anyị. Onye na-agwọ ndị obi gbawara agbawa. Ọ na-agwọ ndị obi gbawara agbawa, bịakwa na-ekechi ọnya ha. Ọ na-agụ kpakpando ọnụ, bịakwa na-akpọ nke ọbụla aha n'otu n'otu. Toonu onye na-agwọ ndị obi gbawara agbawa, toonu onye nwe anyị. Onye na-agwọ ndị obi gbawara agbawa. Onye nwe anyị dị ebube, ike ya dị egwu, amamihe ya enweghị njedebe. Onye nwe anyị na-ewelite ndị ewedara ala, bịakwa na-eme ka ndị na-emebi iwu daruo ala. Toonu onye na-agwọ ndị obi gbawara agbawa, toonu onye nwe anyị. Onye na-agwọ ndị obi gbawara agbawa. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl onye asọ degara ndị Kọrint. Anaghị m anya isi n'ihi na ana m ezisa ozi ọma, n'ihi na nke ahụ bụ ọrụ enye n'iwu ka m lụọ, n'ihi na ahụhụ dịrị m ma ọ bụrụ na ezisaghị ozi ọma. Ọ bụrụ na ọrụ izisa ozi ọma si na nghọta nke m, enwere m ụgwọ ọrụ. Ma ọ bụrụ na o siri na nghọta nke m, ihe m na-arụzi bụ naanị ọrụ Kraịst nyere m n'iwu ka m rụọ. Gịnịkwa bụ ụgwọ ọrụ? Naanị nke a, ana m ezi ndị mmadụ ozi ọma ahụ n'efu, na-anaraghị ha ego, na-ejighị ike niile m nwere n'ọrụ na-anara ndị mmadụ ihe. N'eziokwu, ka nwa onwe m, ọ dịghị onye ohu m bụ. Ana m eme onwe m odibo onye ọbụla ka m wee rite ndị nke ọnụ ọgụgụ ha n'uru. N'ebe ndị na-adịghị ike n'okwukwe nọ, ana m eme onwe m onye na-adịghị ike ka m wee rite ndị na-adịghị ike n'uru. Aghọọla m ihe niile n'ebe mmadụ niile nọ ka m wee si n'ụzọ ọbụla zọpụta ụfọdụ n'ime ha. Ma ana m eme ihe ndị a niile n'ihi ozi ọma ahụ ka m wee keta oke n'ọtụtụ ngọzi nke dị n'ime ya. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu.
nọnyere unu. onyekwara gị. Ihe ọgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Mak dere. Otito dịrị gị. Dị nwere anyị. Mgbe ha si n'ụlọ nzukọ ahụ pụta na-atụfughị oge, Jesu na James na John banyere n'ụlọ Simon na Andrew, ma nne nwunye Pita dina n'ahụ ọkụ. Ngwa ngwa ha wee kọọrọ Jesu maka ahụ mgbu ya. O wee jekwuru ya, jide ya aka, palie ya. Ahụ ọkụ ahụ wee hapụ ya. O wee malite ile ha ọbịa. Na mgbede ụbọchị ahụ, mgbe anwụ dasịrị, ha gbatara Jesu ndị niile ahụ na-adịghị ike na ndị mmụọ ọjọọ ji. Ndị obodo ahụ niile wee zukọọ n'ihu ụlọ ahụ Jesu nọ n'ime ya. Jesu wee gwọọ ọtụtụ mmadụ nrịanrịa dị iche iche na-ezogbu ha. Ọ chụpụkwara ọtụtụ ndị mmụọ ọjọọ. O kweghị ka ha kwuo okwu n'ihi na ha matara onye ọ bụ. Jesu wee bilie n'isi ụtụtụ echi ya, n'ụzọ ụtụtụ, jee n'ebe dara jụụ n'ime ọzara ka o kpee ekpere. Ma Simon na ndị ya na ha nọ pụrụ na-achọgharị ya. Mgbe ha chọtara ya, ha wee sị ya, mmadụ niile na-achọ gị. Ma ọ zara ha sị, ka anyị jee n'ebe ọzọ, n'obodo nta niile nọ nso ebe a, ka m wee kwusaa okwu Chineke n'ebe ahụ, n'ihi na ọ bụ ime nke a ka m bịara. Ya mere ọ gagharịrị na Galili dum, na-ezisa ozi ọma n'ụlọ nzukọ ha, na-achụpụkwa ndị mmụọ ọjọọ. Ozi ọma nke ose bụ ụwa. Otito dịrị gị. Ka anyị si ozi ọma anyị na-enweta mgbaghara nke njọ. Amen. Ụmụnne na Kristi, ekele ka anyị na-enye Chineke oge ọbụla maka amara ya, ọganafọ ọma ya. Na-ekelekwa onwe anyị ndị site na amara nke Chineke ka anyị ji wee zukọ n'ife Chineke ofufe na mbara ụlọụka anyị, na-agbanyere ihe mfiarụ dị na ya mabụrụ ka maasị na ilo, ma moto na-agafe n'okporo ụzọ, ma ụgbọelu na-aga na airport, ma anwụ nke na-ekenu. Ihe ndị a niile bụ ihe anyị na-agamiga na ya mabụ ọgbakọ nke anyị, na njem nke okwukwe nke anyị na-eje. Ha ncha bụ ihe mfiarụ na ihe mgbu nke na-eso oge a nọ n'ime ya. Ọ bụkwazị okwu gbasara ihe mfiarụ na aṅụrị nke dị n'ime ụwa anụnwa ka m na-eche okwu nke Chineke site n'ihe ọgụgụ agụrụ anyị tata na-atọgbọrọ anyị. Ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ nke Job na-ekwu maka afụfụ na nsogbu nke dị n'ime ụwa. Anyị mara mgbe ọbụla anyị nọ maka Job, anyị amago akụkọ Job na Baịbụl na ihe ọ gamigara na afọ nke ọ fụrụ. Job wee na-ekwu na ya nwere ihe ọgụ nke mbụ na ụwa anụnwa jupụtara na ndọlị na mgbakasị arụ. Ụwa bụ ndọnị, kama m ga-anwụ ka ndọnị bịakwa ya dekowe ụwa bụ ndọnị asị na ụwa bụ ndọnị, kama ya ga-anwụ ka anyị mee gịnị,
ka anyị dọnịba onye Job na-ekwu ụwa bụ ndọnị Job kwupụtara sị na ya agaghị afụzi aṅụrị ọzọ. N'oyibo akpọ ya the lamentations of Job. I will not see happiness again. So Job wee na-asị n'egodo anya etu eme ụwa dị, ma ọya ma obi mmapụ ma pandemic nke anyị nọ n'ime ya, ha ncha bụ ihe na-ebute ndọlị n'ime ụwa, nsogbu nke ụwa. Oge ụfọdụkwa ndị mmadụ na-abanye na nsogbu ọzọ mgbe ha na-agba mbọ ka ha merie nsogbu nke ha nọ n'ime ya. Oge ụfọdụ mmadụ nọ n'ime nsogbu, mana ụzọ o si achọ ka ya pụta na nsogbu ya nọ n'ime ya abụkwa ụzọ ga-etinye ya na nsogbu ọzọ. Oge ụfọdụ anyị ga-afụ ndị mmadụ enwee nsogbu, onwe ka na-aga ụlọ ekpere dị iche iche, eje ebe a sị awute nke a, enwere ike ego niile nwere ihe niile nwere agwụ. Ndị mmadụ a na-aghọgbu ibe ha maka gịnị? Maka ihe isi ike. Mmadụ anọ n'ihe nsogbu, ebe o jezi ka azọpụta ya etinye ya na nsogbu karịa ya, ka o jide mba na anyị ga-asa anya mmiri wee were ụkwụ wee na-achọ ihe ya nwa ihe dabara na mmiri wee ji nwayọọ. Ya ka nzukọ na-agwa anyị ka anyị ji nwayọọ wee were okwukwe na ịchụ àjà Yukarịstịa, okwukwe na ịchụ àjà Yukarịstịa were na-akọsa Chineke mba anyị. Agwala anyị na n'elu obe Jesu Kristi onwe ya chụọ àjà na-agba mme, abịakwazi n'elu ọlta o werekwa onwe ya aha chụkwa àjà, ma site na ịbụ ụkọchukwu ọ naghị agbazi mme. Jesu Kristi bụ onye na-achụ àjà, na ife eji achụ àjà ka n'elu obe ka n'elu ọlta. Ịdị anyị na okwukwe anyị ọ dị mkpa dịsi ike ka anyị mara, ka anyị ji nwayọọ oge ụfọdụ ije ka ekpere anyị ebe a. Oge ụfọdụ ọ dị mma, mana oge ụfọdụ ndị mmadụ ji eme gịnị? azọfie ụkwụ na-abanye na nsogbu karịa. Ụka wee sị anyị ka anyị ji nwayọọ were okwukwe, nchekwube na ịfụnanya na àjà nke Yukarịstịa dị nsọ wee na-eche Chineke nsogbu nke ụwa anụnwa na mba anyị n'iru. Ya bụ ụmụnne na Kristi, ya bụ nke mbụ Job bere akwa maka nsogbu nke ụwa, mana abịa n'ozi ọma nke Mak nke anyị gụrụ, dị nwere Jesu Kristi wee bụrụ n'ọbata obie. Jesu wee bata n'ọgbọ, gịnị mee? Ọchị aṅụrị wee bata. A gwara anyị etu o si wee mee ka arụsie nne nwunye Pita ike, ọ wee gbakee n'ọya, wee mee gịnị? Wee bido ile ha ọbịa. Ihe akwụkwọ nsọ kwuru, wee bido ile ha ọbịa. Gịnị bụ ile ọbịa? Olili na ọṅụṅụ, celebration began. Ya bụ na aṅụrị dị n'ụwa, ihe ụtọ dị n'ụwa, aṅụrị, happiness, joy, pleasure, ọ dị n'ụwa. Ụwa bụ ọtọtọ ụtọ, mee gịnị? Onite ilu. Jesu wee bata n'ọgbọ, aṅụrị wee jupụta ebe niile. Akwụkwọ nsọ wee si n'ozi ọma na mmadụ niile na-achọ ya. Mmadụ niile na-achọ ya na chiru nke Jesu. Ọ bụ maka ịchọ iru nke Jesu ka anyị ji wee nọdụ n'anwụ, nọdụ na mkpọtụ airport, plane na-aga na ọ bụ Jesu ka anyị na-achọ. Ofu etu anyị si achọ ya kamgbe ka anyị si achọ ya n'oge nke anyị, maka na a gwara anyị akwụkwọ nsọ, o ji okwu nke ndụ ebe
na onye nwere Jesu nwere ihe niile kacha mma. Ọ ya ka mmadụ na-eji achọ ya ma 2000 years ago ma today a na-achọ dị na Jesu Kristi. Akwụkwọ sị na o mere ihe niile ka ọ dị mma. Ọ gwara ka Pọl dị asọ na-ekwu n'ihe ọgụ nke abụọ sị na akwụkwọ dịga ndị Kọrint. Pọl sị na ya mere onwe ya ka ya bụrụ ihe ọbụla nye mmadụ niile. I become all things to all. Na ndị nọ n'ihe nsogbu na ya nọ na nsogbu, ndị nọ n'ọṅụ na ya nọ n'ọṅụ. Ediwela Jesu Kristi wee bịa wee mee elu ụwa ka ọ dị ọfụ, wee cheziere anyị aka mgba dịka ndị na-eso ụzọ Kristi ka anyị jisie ike bụrụ ndị mmadụ ndị na-eso Chineke wee na-eme elu ụwa ka ọ dị ọfụ. That we become co-creators with God. Ka anyị nye Chineke aka n'ihe na-emezi emezi karịa ma ị na-emebi emebi, maka na e nwere ndị nọ n'ụwa na-emebi emebi. Ọ ya ka anyị ji arụ ime travel na ụlọ ndị mmadụ a na-ezigharị because of ihe nsogbu, because of ndị ajọ mmadụ. N'ụwa adịrọ mma bụ maka mmadụ. Ọ ndị mmadụ ka a na-eze, ndị mmadụ ka a na-aya. Akwụkwọ wee na-asa anyị ka anyị bụrụ part of the solution instead of part of the problem. Ama nke esi ihe n'Igbo ka anyị bụrụ ndị so emezi emezi, hapụ iso na ndị na-eme gịnị na-emebi emebi. Ọkwa ya bụ ozi na-eche a na-ezi anyị n'ụbọchị taa etu dị nwa Jesu Kristi wee na-eweta aṅụrị agam n'iru n'ebe ndị mmadụ nọ ewee na-achọ ka anyị si etu ahụ wee jisie ike ịbụ ndị na-eweta aṅụrị na agam n'ilu n'ime ezinụlọ anyị, n'ebe anyị na-alụ ọrụ na ihe niile anyị na-eme. Ka anyị rịọ Chineke ka ọ na-enyere anyị aka oge ncha site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu nwa anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna m tupu ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ emeghị ihe eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were alụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ abịa gbagbuo ya n'obe n'ihi anyị n'ụlọ ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, erie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, họrọ ọgụ n'eluigwe nọ n'aka nri Nna. Ọ ga-abịa ọchịchị ọzọ n'ebube ya ibe niile na ndị nwụrụ ọnwụ ikpe, onye ọchịchị anyị enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye anyị na-enye ndụ, onye si na nna na nwapụta, onye a na-esekpuru na-etokọta ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Okwu nke Chineke n'ụbọchị tata na-agba anyị oku ka anyị soro na nzọụkwụ dị nwa Jesu Kristi bụ ndị na-eweta aṅụrị na agam niile n'ụwa. Ngwa ka anyị kọsara Chineke mba anyị ga maka nzukọ nsọ Kristi na maka ndị nọ n'ime ya, ka ekpere anyị na okwu ọnụ anyị oge niile bụrụ nke si n'ala obi anyị ma na-egosipụta ịhụnanya Kristi. Anyị arịọ gị dị nwere anyị n'ụlọ anyị maka obodo niile dị n'ụwa, ka ha mata ịhụnanya nke nzọpụta Chineke. Anyị arịọ gị dị nwere anyị n'ụlọ anyị maka ezinụlọ niile
ka ha guzosie ike oge niile megide nsogbu na ọnwụnwa nke na-abịara ha. Anyị ayọ gị dị nwere anyị. Dị nwere anyị nụla ahịhịa anyị. Maka anyị niile na-agbakọ n'ebe nchụaja nke oge a niile, ka anyị meghe obi anyị nabata ozi ọma nke nzọpụta anyị. Anyị ayọ gị dị nwere anyị. Dị nwere anyị nụla ahịhịa anyị. Maka ndị ọrịa, ndị okenye na ndị ihe na-esiri ike, ọkacha ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka ha zute ebere na ịhụnanya nke Chineke site n'enyemaka ndị otu Kristi ibefa. Anyị ayọ gị dị nwere anyị. Dị nwere anyị nụla ahịhịa anyị. Maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na jamas tata, ndị nwụrụ n'ọrịa COVID-19, ka ha nweta ezumike ebe na alaeze eluigwe. Anyị ayọ gị dị nwere anyị. Dị nwere anyị nụla ahịhịa anyị. Ebele ime obi ka anyị wezie n'okwukwe, nchekwube na ịfụnanya chee Chineke mba anyị ndị ọzọ ga n'iru n'emume Eucharistia nke ụbọchị tata. Ebe unu ụmụmba mbịa n'ụlọ gị, chiwekwela ka m bụrụ ya na. Ebe unu ụmụmba mbịa n'ụlọ gị, Chimekwela ka m bụrụ ya na. Amen. Amen. Oge onyinye. Nyenụ Chineke anyị onyinye dị mma, n'ihi na Chineke bụ onye onyinye. Keleenụ Chukwu nke igwe maka ọgọ ya niile, n'ihi na Chineke bụ onye onyinye. Onyinye dị mma, Onyinye mara mma, onyinye buru ibu, ọ bụ ya na-asọ Chukwu. Onyinye dị mma, onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. were ihe dị mma bịa nye Chineke anyị, n'ihi na Chineke bụ onye onyinye. Keleenụ ya chi anyị bụ Chukwu dị mma, n'ihi na Chineke Bụ onye onyinye. Onyinye dị mma, onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. Onyinye dị mma, onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. Keleenụ ya chi anyị na-echekwa anyị n'ezi, n'ihi na Chineke bụ onye onyinye. Keleenụ ya chi anyị na-echekwa anyị n'ụlọ, n'ihi na Chineke bụ onye onyinye. onyinye dị mma, Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. onyinye dị mma, Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. Biko nara nna nara, biko nara onyinye anyị, biko nara ya, gọzie ya dịka jebe. Biko nara nna
yọbanụ ụmụnna m ka anyị na-achụ bụrụ ihe ga-amasị gị ama Chineke jike niile ịnara anọ onye nwe anyị nara aja n'aka gị maka ụdịrị bụ aha ya gị ya na maka ọdịmaka anyị na nke ozugbo nke nzukọ ya dị asọ amen. Dị nwelu Chineke anyị, ọ bụ gị ijiri ihe ekere eke tọọ ntọala enyemaka maka adịghị ike nke mmadụ. Biko mee ka onyinye ndị a ghọọrọ anyị ihe ọgbụgba ndụ nke dị ebighị ebi site na Kristi onye nwe anyị. amen. Onye nwe anyị nọnyere ụnụ, nọnyekwara gị, welite n'obi elu. anyị ewelite gị ya n'ebe dị nwe na anyị nọ. Ka anyị nye ndị nwe Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azụ ndụ na anyị ga-enye ya ekele oge niile na ebe niile. Onye nnarị nsọ Chineke jike niile, onye ndị ụwa ta ụwa site na Kristi dị nwere anyị, onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya. Ka anyị bụ ndị siri n'ọchịchị gbabata n'ihe nke gị dị ebe ebe na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị Nsọ, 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 osebụ ụwa Chukwu nke igwe ndị agha. Eluigwe na ala jupụta n'ebube gị. Hosanna, n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha onye nwe anyị. Hosanna n'elu kasị elu. nna anyị dị nsọ ezie sọ gị dị m nsọ, anyị na-ayọ ka ide onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu di ya n'ọnwụ ka o jiri aka ya wee n'alụ wee laa achịcha nye gị ekele na otito nyawa ya nye nwe maazị ya sị nara m nke a rie na ihe unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. etu akwa ka o si mee mgbe anyị chọrọ ndị anya si obiliko mmanya anyakwa gị ekele na otito bunye nwe maazị ya sị nara m nke a ṅụọ na ihe unu niile ka bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ewe gbaalụ njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Esemọnụ m gị Chukwu dị na nzuzo, onye na ncheta nke ọnwụ na mbitụrụ nke nwa gị anyị eburela acha nke ndụ nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na igwere ka anyị dị mmekwu n'igwe na-efe gị. Anyị ji mma na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, Archbishop anyị bụ Jose na ndị ofe ụta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ.
gbabata ha na ndị ọzọ na-enwela anwụ ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị soro mara aja ngọzi nne nke Chukwu Josef dị nsọ bụ di ya ndị apọstụl iji ndị dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wekọta ndụ ebe ebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Amen. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Amen. Ụmụnna ka anyị were ebere nụ nzọpụta kụziri anyị wee gbakọ Chukwu nna na Anyị nọ n'eluigwe, ka otu dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Amen. zọpụta anyị anyị na-arịọ gị ose ebe ụwa na-ajụ ihe niile were ebere nye udo oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị wee gbanaha nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebebe ebebe. Onye nwe anyị Jesu Kristi ịgwa ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ ụnụ udo nke m ka m na-enye ụnụ enyekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị si dị chọọ gị bụ ịdị ndụ na-achị ebebe ebebe. Amen. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile Dịkwara gị feela nwanne gị aka maka ekene nke udo. n'anya Kristi. Amen. Atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. N'inwenụ m, Tosọ nke bata n'ime ụlọ m, ma kwuo kwuo sọsọ okwu. sọsọ okwu na mkpụrụ obi m ga-adịrị. ka ahụ na ọbụla aka isi chekwaba anyị ruo na ndụ ebe ebe. Amen. Onye nwe ụwa Kristi dị mma biri n'obi anyị, Chukwu Chukwu mee mmadụ ka ọ dị mma. Kristi biko bịa na mmadụ adịrị ike, ọ bụ gị nwa na-enye mmadụ ime nke obi. Bịa onye nwe ụwa
Chukwu mee mmadụ ka ọ dị mma. Ebe Kristi ga-ebi bụ ebe dị ọcha. O Chukwu sacha mkpụrụ obi. Bịa onye nwe ụwa, Kristi dị mma. Ri n'obi anyị, Chukwu, Chukwu, mee mmadụ ka ọ dị mma. Ndị nwenụ m, ndị nwenụ m, nye anyị ndụ, nye anyị ndụ nke si n'igwe. Bịa onye nwe ụwa, Kristi dị mma. Biri n'obi anyị, Chukwu, Chukwu, mee mmadụ ka ọ dị mma. Nri ndị ọma na-enye ndụ ka mmadụ na-eri. Dị nwenụ m otito dịrị gị. Bịa onye nwe ụwa, Kristi dị mma. Biri n'obi anyị, Chukwu, Chukwu, mee mmadụ ka ọ dị mma.
ka anyị arịrịọ Chineke anyị ọ sọrọ gị ikenye anyị oke n'otu achịcha na n'otu iko biko nye anyị amara ibi ndụ iji bụrụ otu n'ime Kristi ka anyị na-amịta mkpụrụ ga-ewetara ụwa aṅụrị nke nzọpụta site na Kristi onye nwe anyị. Amen. anyị nwere obere ọkụ one ma one ọ bụ nne anyị onye ya afụ kalenda nke parish anyị ndị enwetabeghị ihe agbasa ụka ụnụ abịa welu ndị chọkwana iji were eme gift ụnụ bịakwọ so iwere ọ bụrụ na gị enwetabeghị gbagoteba ọ bụrụ na ị chọrọ iji were eme gift to n'ụlọ ọrụ agbata obi onye ọbụla ịbịa welekwa ya daalụ. Religious Congress nke anyị na-amụ ọkwa maka ya February 18 to 21 ọ bụ virtual congress ka a ga-eme n'arọ nke a ka nke anụnwa si wee dịzie iche na ndị niile a na-eme kamgbe arọ niile. N'arọ nke anụnwa kamgbe m bịara obodo a na-eme Religious Congress nke a bụ izizi nna anyị dị asọ bụ Pope ga-eso were mee Religious Congress nke arọ anụnwa. Ọ ga-eso were meghee ya February 18 6 p.m. ka a ga-eji were meghee. Pope n'onwe ya Pope Francis ga-eso were meghee ya. Ọ bụ Zoom virtual opening ya bụ ka anyị buru ya n'obi. Ọ bụrụ na gị erejistabeghị ị ka nwere ohere jee na the website ka ị rejista ka ị wee solu were nnukwu okwu nna anyị dị asọ bụ Pope ka ọ ga-eso were meghee Religious Congress nke a na-eme oge anyị na-eme ya agbakọba ọnụ na Anaheim Convention. Ndị na-emekwana ya organize bụ Archdiocese anyị bụ Los Angeles Archdiocese. Ọ bụ nke anyị ka ọ bụ. Ka anyị lotekwa na-elotere ndị niile kwere nkwa ego ka anyị na-agba mbọ na-emejupụta ya wee na-akwadokwe diocese anyị na-akwado parish nke anyị nọ na ya. Ash Wednesday nke arọ a ga-abụ February Wednesday 17. A ga-enwe ụka ebe a ya bụ ndị na-ajụ kedu mgbe o yeji were bụ dịka o si wee do anyị ga-akakwa ụka n'ile ebe a nụnwa ma ọ ga-abụ elekere 8 nke ụtụtụ. Oge anwa ka a ga-ekekwa ntụ 8 a.m. Ash Wednesday Mass ebe a nụnwa onwe ka ihe esi bịanwu nya ka eji ama ọkụ ya n'oge ka anyị marụ maka ya. Ọ bụ next Wednesday ọ bụrụ nke nwanechi. Ọ bụ nke February 17 ka a ga-abanye na Lent. Ofu onye otu anyị Nnenna Iwuala nke anyị maalụ ọ bụrụ na anyị elozoghị ya oge anyị nọ n'ime ụlọ ụka ekune ha igba egwu ọ dị ka na m agbakarị ya n'egwu ma mụ ya arapụ n'ụtụtụ a. So biko anyị maalụ ka anyị si eme ka anyị beruelie ka anyị kpọọ ya na fon. Anyị adịghị ejenwu kịta ma ụzọ abụ na ụzọ anyị si emetụta onye nke anyị ihe mere n'oge anụnwa anyị nọ n'ime ka anyị gbaa mbọ hụ na anyị mejupụtara ya. Ndị niile nwekwalụ mkpa dị iche iche ịkọtara ụkọchukwu anyị ọ na-eche unu kpọọ ya ihe ọbụla ị nwelụ nsogbu ị nwelụ ị na-akwado ịgba akwụkwọ ị na-akwado ime baptizim
nke a bụ na nke parish anyị ga-ele oge na-eche gị ime ka anyị malụ. Anyị wee were ohere a wee na-ekene ndị niile n'ụzọ dị iche iche na-enye aka n'ụlọ ụka, na-ekenekwe ndị ụka anyị niile, wee na-ekenekwa ụkọchukwu anyị bụ Jude Umeobi ka anyị kụpụrụ na ya aka, wee na-asịzi unu ọ bụghị COVID anyị amago onwego ndị ya nọ n'ụzọ na-ana maka Super Bowl, so anyị na-asị unu happy Super Bowl. daalụnụ. Tupu anyị enye ngọzi ikpeazụ dịka esi kene gị anyị niile, anyị na-ekene onye ọbụla, ndị nne, ndị nna, ndị naịtị niile, ndị ọshas, a na-ekene ụlọ ndị niile na-enye aka n'ụzọ abụ n'ụzọ, ndị teknọlọji anyị agaghị echefu n'ụlọ, kwaya, ndị niile, onye ọbụla anyị chefuru ekele nke kasị. Amen. Anyị na-ekele mmadụ niile na mba anyị na-agba ka parish anyị wee na-aga n'iru n'agbanyeghị nsogbu nke ụwa nọ na ya. Anyị na-ayọ ngọzi nke Chineke na nchekwaba ya oge ncha site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnye n'ụlọ, ka Chukwu jike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsigo. Ekele dịrị Chukwu.